ịma na ndị be anyị si na a na-anwụ akọwalu egedelu nna gị anyị na-ekwu maka unu kwakwali akwa anyị gwuru ọkụkọ ole ma ole sie nri zie ndị otu ndị egwu niile zie ụmụada egwu dị iche iche bịara ka ọ dịkwuzi na mgbede anyị tụkwuru mmọnwụ anyị kpara ka esi akwa mmadụ rapụdịrị maka na unu kwara ihe nna ajụ ejikwa efi wee kwa nna ya bụ efi Igbo anyị efi Igbo anyị egburu okwu efi mana anyị kpara ka esi akwa mmadụ ị bịa na-ekwu na ị nwere nsogbu ịma ihe ji agwa gị ya iwo dị nna gị ya bụ nnukwu iwo dị ya nya ọkwụ ya kpatara nsogbu niile na-agabiga kwenu ihe na-agwa gị ya bụ na ị ga-agbagharị ya nkịta nke echi ọ na ya na ihe na-eji ejighi eri mgbe ọnya ka ị na-aya nna gị iwo dị ya nnọọ dịsie n'ike ibe ọnụ na unu ejiri efi wee kwe wee nya bụ isi na yara ahụ mmadụ ya bụ ihe na-agwa bụ ka ije ka gị na ụmụnne gị unu kpaalụ unu achọ nnukwute efi na-ekwukwa ya bụ nnukwute efi maka nna ụmụ oke mmadụ achọba ya bụ efi ahụ na-agwa bụ akpụta ịba maka na o nwegazi ihe mma alụtụ aka ka obi wee dajụọ ya ịghọtara ihe m na-ekwu ihe na-enye m nsogbu abụọ na egburugo nna m mgbe nna m adịkwa ndụ ọra atarụkwa anụ gị na ọkwa ojie nzukọ ụmụnna ma ebe a na-echi ọzọ ebe ya anụ ha etu ya ụfọdụ ọ bụrụ ọkpụkpụ ka a na-eke ya ọ natakwa anyị edere onye ka ọ nwụziere sị na anyị egburu ya efi ya ọ bụ nke o debere mgbe ọ dị ndụ ka ọ bụ nke o debere mgbe ọ nwụrụ anwụ onye ka o debere ya bụ ajụjụ ka ị na-ajụzi onye mmụọ ihe na-agwa gị bụ na ya eme ngwa agbanarị gị n'ọdachi dịka ikwu ihe mere bụ na mma ha nọ ebe a na-agbagha maka na ara nọ ebe iri anyụ ọ jọkọtara ọnwakọta ihe mere bụ na mma n'aka nje gwa ụmụnne m karịa ka anyị mara ihe anyị nna gị mụrụ na-ebulọtara gị ụkpọ ozi na anyị ego ehi adezie nke anyị kpaa ngwa jee ka ị baba kwụsị nta ka anyị chụzi ya na owele nchi kaba nwayọkwa